Ndị be anyị ndewonu, abụ m Amalinze jeje azị. Ana m agakwa n'ihu na iwetara ọmụmụ asụsụ Igbo maka ndị okenye. Nke a bụ ihe nkọwarụ n'ime asụsụ Igbo na nchịkọta ụka nke Amalinze Igbo Educational. Isiokwu n'ihe mmemme nke mwepụta nke taa bụ ịhazi ọtụtụ ihe gbasara mkpọhie na nghọtahie n'okwu asụsụ Igbo anyị, nke sitere na egechaghị ntị nke ọma ma ọ bụ etinyeghị ezi akọ mgbe a na-ekwupụta ya. Ha dị ọtụtụ. Ụfọdụ n'ime ha bụ ndị iwu megidere na anyị ga-agbanwerịrị, were bido ugbu a kpọba ha ihe kwesịrị ekwesị, maka na ndị be anyị sịrị ihe a kpọrọ aha ya fee n'isi, mara na ihe ahụ awụghịkwa aha ya. Okwu mbụ anyị ga-eleba anya na ngalaba nke ugbu a bụ ilu okwu nke a: anyụkọọ mamiri ọnụ, ọ gbọọ ụfụfụ. Ọtụtụ ndị mmadụ na-eche na ka esi ekwu ilu okwu a bụ anyụkọta mamiri ọnụ, ọ gbọọ ụfụfụ. Nke a pụtara na ọtụtụ ndị mmadụ ga-agbakọta na-anyụkọ mamiri otu ebe ka o were gbọọ ụfụfụ. Ndị be anyị, unu maara na a na-adọpụta ilulu okwu site n'ihe ahụ ndị mmadụ na-eme, maka na ilulu okwu nke a bụ ihe ahụrụ na-eme eme ka eji ewere ya wee kwuo okwu. Ya bụ na nkuzi ilu okwu a bụ ị na-anyụ mamịrị, ebe mamịrị gị na-ada, inyo ya otu ebe ahụ ka ọ ga-agba ụfụfụ. Ọ bụghị anyụkọọ ya agbakọta nyụkọ, mba, nọ anyụkọọ mamịrị ọnụ. Maka ndị mmadụ na-eche na ọ bụ mgbe ndị igwe mmadụ nụkọtara otu ebe were nyụkọọ mamịrị otu ebe ọ gbọọ ụfụfụ. Mbanụ, anaghị eme nke ahụ emenụ. Mbanụ, nke a abụghị ihe na-eme eme. Ahụbeghị ebe ọtụtụ ndị mmadụ gbakọrọ ọnụ were na-anyụkọta mamịrị otu ebe. Mbanụ, ọ bụ onye ga onye oke ya. Ọ bụ naanị ndị isi adịghị mma ga-eme otu ahụ. Mana ọ bụrụ na o nweghị onye hụrụ ebe nke ahụ na-eme, ya biko bịa kọrọ anyị. Ọ bụ otu onye na-anyụ mamịrị nyụọ ya otu ebe, ọ gbọọ ụfụfụ. Mana onye hapụ ịnyụ mamịrị otu ebe na-efesa ya efesa, ọ ga-agba ụfụfụ. Ọ daa n'ala obi ya, ọ baa n'ala ala amịrị ya, ọ ga-agba ụfụfụ. Ya ka a na-akpọ ịnyụ mamịrị arụrụ ala, ya ifesa ya efesa. Nke a dị iche na ịnyụkọta ya ọnụ, ọ gbọọ ụfụfụ. Ya ndị be anyị, nke a bụ okwu amamihe ka unu ghọta na ilulu okwu a bụ anyụkọọ mamịrị ọnụ, ọ gbọọ ụfụfụ. Ọ bụghị ọtụtụ ndị mmadụ nụkọta nyụọ mamịrị otu ebe, ọ gbọọ ụfụfụ, maka a na-eme ya eme. Ndewonu ndị be anyị. Eji m n'aka na nke edoro onye ọbụla anya. Achọziri m bido ugbu a onye na-ekwuzi ilulu okwu a ka ọ na-ekwute ya nke ọma. Anyụkọọ mamịrị ọnụ, ọ gbọọ ụfụfụ. Ya bụ otu onye nyụkọọ mamịrị ya ọnụ, ọ gbọọ ụfụfụ. Enweghị mgbe ndị igwe mmadụ ji agbakọta ọnụ anyụ mamịrị. Ọkwụnụ ghọtara ihe m na-ekwu. Ndị be anyị, daalụnụ maka ige ntị. Chere n'aka ọrụ anyị n'oge ọzọ anyị ga-ewelitekwa okwu ọzọ n'ihe nkọwarụ n'ime asụsụ Igbo na nchịkọta ụka. Aka m bụkwa onye nke unu, Amalinze jeje azị. Ndewonu. Biko sonyere na anyị, binyere anyị aka n'otere subscribe ka ozi anyị were na-erute unu oge ọbụla anyị wepụtara ya. Weliere na anyị isi aka elu ma ọ masị gị. Please subscribe to our channel and give us a thumb up if you wish.